only went at this video. This is the nonsense you believe in. This is the nonsense you believe. Now you can see your holy Bible. Now you can see your holy Bible. As she said, no, they are walking and can't. This is the nonsense you believe in. This is the stupid thing you have been serving for several years now. Jesus, nonsense. Who are you people? Who are you people to deceive us for several years? Who are you people to deceive us for years and years? Slaves Africa, digitally and manually. Can you imagine? This nonsense book. This nonsense book. Let me tell you something. It's one of the most useless thing you would ever believe in your life is believing in Bible and Jesus. I really want you to know how painful these people have ruined our life. And you think we will forgive you. I want to really remind all of you that before 2 to 4 years to come, church and your reverend fathers will be burned down and chased away from our Igbo lands. You people have really done a lot to us, and we will not take it lightly to you people anymore. Denounce Jesus in your life, you will live freely. Nothing is in this book. This book is one of the most useless books. Na Mathias na ndị otu ya na-declare ọgụ na Christianity, pastors and the churches. Shefuo na the real particular thing has supposed to declare ọgụ against mkpụrụ mmiri and the colors. Because if not for mkpụrụ mmiri, if not for colors, not just taking mkpụrụ mmiri and colors, but abusing it. Onya wife unso wine weluna and Igbo today. Machiavelli na take this mkpụrụ mmiri na the highest abuse on abuse that mkpụrụ mmiri na kolos na the highest one. If not, bolo neka iya gba ndala na Bible boku Chineke. It is more like the book of law to Christians. Constitutions were wolo the book of law to Nigerians. Yes, constitution wo akwụkwọ iwu Nigeria. Na-egbalo constitution ọkụ eminu anything. Onwere ife imebiri. No mgbe dali iwu do na that constitution. Iwe marizie judgment dologo. Ọbụla ịgba Bible ọkụ wokwu. No, as a Christian, believing ife duna akwụkwọ ahụ ife meru a Christian. Edazie iwu duna akwụkwọ nsọ as a Christian. Enwe judgment dologo. Even as a non-Christian, according to our belief, onwe judgment dologo. Because na akwụkwọ nsọ kwuru ademe mgbanwe. Bible sịrị go kama ige etinye na-etinye na dịka ị na-etinye ka a na-ewepụ etinye na ndụ gị, na dịka ị na-ewepụ ka a na-ewepụ na ndụ gị. Jee kpọtalụ m a single pastor or anywhere it is written na ọ bụrụ na ịgba Bible ọka eweala akụzigoro m na ife a mbụ gwụ ụnụ kama na gụmalụkwo na grace mmadụ niile abụla ofu. Grace mmadụ niile abụla ofu. Bible gwara anyị sị na na-enye onye mmehie ogologo ụdọ ka o wee chenjie from amaghị emeghe. Ịgba Bible ọkụ na ọdụ ka ije weta osisi ọfọ gbaa ya ọkụ. Ọ bụrụ na Machiavelli aṅụcha mkpụrụ mmiri pụta atịba na influence of mkpụrụ mmiri ọṅụrụ sịrị na ịgba Bible ọkụ na onwe ife ya emeghe na Bible dị powerless na onwe ife dị na Bible. Is it justifying to me now that na osisi ọfọ ahụ dị powerless? Because as far as ndụ concern na agbago osisi ọfọ ọkụ gbarie ya ọkụ still onwe ife mere. And yet o believe na ọfọ, o believe na osisi ahụ ọfọ ahụ signifying a lot of things na Igbo. But a lot of people agba na ọfọ ahụ ọkụ yet onwe ife mere. So
Are you confirming to me that no for do useless? Are you confirming to me that no for enwele anything no osisi ngwu osisi ezumezu na ife niile ahụ a na-agba ọkụ welie na-esi nri? Are you confirming to me that na ife niile ahụ enwelo power? If you feel that na powers do in Christianity wụ na Bible ka ọ dụ, and na by you ịgba ya ọkụ na ogosi na Christianity na onwero power do na Jesus Christ enwero power na book na akwụkwọ nsọ ahụ enwero power, are you confirming to me that na mgba ofe ọkụ gbaa ezumezu gbaa osisi ngwu gbaa ife niile ahụ ọkụ na ogosi na no abịa n'ife gbasalụ omenala religion na onwero power do na? Is that what you are confirming to me? Una agbazina mkpụrụ mmiri, una agbazina mkpụrụ mmiri, una agbazina mkpụrụ mmiri. By believing in Christ is what makes you a Christian. Akwụkwọ nsọ wụ Bible wụ akwụkwọ omeiwu ndị Christians. Ife ahụ okwu Chineke wụ ife do n'ime akwụkwọ nsọ a. Okwu Chineke wụ ife do n'ime akwụkwọ nsọ a. But ọ bụrụ na ị chọrọ igosi m that you can burn any book, na ị nwere ike igbe any akwụkwọ ọkụ, jee buru Koran mụọ ya ọkụ. I challenge you, Machiavelli. Jee buru Koran mụọ ya ọkụ ka iwe igosiga anyị na onweghị power do na Bible. Kudos. Achọrọ nke ije buru Koran mụọ ya ọkụ. 1 million naira reward ma ọ wụ na ibute nwuo Koran dọkasịa ya mụọ ya ọkụ. Ịghọtago ka ị na-ekene ma na mmiri ọkụ na-apụ na mmiri ọkụ na-egbu mbe. Christianity is a religion of peace. The only thing there about our God also a merciful God. The only thing there about no some part of that scripture akwụkwọ nsọ ahụ ibu anyị na-activate isi. Part there is no peace for the wicked. Part na right from the days of John the Baptist, the kingdom of God suffered violent, and the violent take it by force. Onwe so many verses do na akwụkwọ nsọ ahụ anyị na-activate isi kịta. Ịghọtana ka anyị wee gosi na the hour of grace is on God. Efe ịgbalụ ọnọdụ ka na ije bụrụ constitution ụmụnna ụgbọ ọkụ. Ịghọtago ọnọdụ ka na ije bụrụ constitution club gbaa ọkụ. So nwudebe na mkpụrụ mmiri na too much of mkpụrụ mmiri adụghọ mma. Na aṅụzi na mkpụrụ mmiri. Mathias supposed to focus na the fight against abuse of mkpụrụ mmiri and colors. Because no nya we fe daje a lot of you to anya na na-emeghere ife a na-egbu jajaja na ife dị mkpa mmadụ wepụta time pụta na ọchaka anwụ na-emeghere imecha tinye na kamera tinye na Facebook to impress who? To impress Mathias na ndị otu ọ mkpụrụ mmiri colors too much and the excess abuse of it we fe na-enye unu nsogbu. And I am advising you people that the fight should be against mkpụrụ mmiri colors and excess of Isi Igbo, not ụka, not pastors and not churches. I hope na this message is very clear. Ịgbala okwu Chineke ọkụ ije wepụta things fall apart gbaa ya ọkụ. Okwu dị ebe ahụ ife matalụ and not physical Bible ahụ ịgbala ọkụ. Ịghọtago constitution abụrụ that paper. It is what is written in it and how effect here do to humanity. Constitution are the capable of his sentence into prison. Ịghọtago his sentence into prison, his sentence into one. Yes. Your freedom lies in that book, not that physical book, but what is written in that book. Etu aka Bible do feke. Nke so bụrụ na ịma ho. Okwu dị n'ime Bible ahụ okwu na-eje mba. Okwu na-aga jeme ife. Mean a lot of things. If in fact ife niile dị n'ime Bible ahụ abịago na mmezu. Ife niile dị na that Bible ifuru abịago na mmezu. So it is all about okwu Chineke dị na Bible ahụ and not that physical book. The same way you do a jet to cato isi, fetches your issue of Woody and Suenana, Filo Nisir Ganet, Madopota, or off our way yoko, a John on a Chuane Jeblaja, Docasia, Shufusia, or one on a one Jeblog, Docasia. But no, if you do need more, not that first cat and other bar. So in the past on up, you will look pushing a K for a doctor, would a KG for one to need more, where Dolly, Gahe and dear. One meeting one colors. Abuse wenye onye n'ime ụlọ ifudebe na Facebook ya ma na iko nke ya ejugo ebe aka mma kwụsị ya as far as ndụ concern mmadụ agbaghị ụlọ ọgwụ ụnụ na-akụbata ụnụ n'ụnụ pụọ na gear 1 fat over fictions. Darling.